n'ifuru onwe gị na nlọ ebe iyi akwa dọkasịla adọka iwe binite dị so worried ị na-asị onwe gị kedu ụdị ka nlụ dị ife a ana m achọ ịpụwala ka ogene ijekọọlụ mmadụ onye nwasị gị na ọkwa ogbenye gị jee tiarịwa gị jee ka alụọlụ gị ọrụ mmụọ gee ntị taa ka m na-achọ ịkụwalụ gị ọ multi-millionaire ka ị bụ tachakwa nweghị na nlụ dọkasịla adọka bụ that is excess money onye eze onye ego na-erubere isi ọ bụ ihe nchịkọwa n'ụbọchị nke taa ngwa gee ntị achọrọ m iji opportunity a wee connect ụmụ niile all my fans all my followers ndị na-efolo m ka m na-ekwubi okwu n'isi n'ụbọchị nke taa I declare on your head more blessing more success nlọ bụ na ịlọlụ bụ ezigbo nlọ nyapụta ife n'ime ndụ gị nlọ bụ na ịlọlụ bụ nlọ ego ogologo narị isi ike ya manifest n'ime ndụ gị onwe aka ya egbochiri gị ya